Igbo ndị ọma, okwu dị kwuru edebe ọnụ kwuru were kwuo ya, maka ọ bụrụ na egbu ụlọ ngwere nwere ọdụ abụọ ọ gaghị ete aka nke nwere ọdụ atọ apụta, n'ihi na ihe okenye ji asị nwata ya egbula agwọ abụghị ka agwọ hapụ egwu n'ọhịa, kama ọ bụ ka agwọ hapụ ịtụ ya. Dịka nwa afọ Igbo chọrọ ka obodo Naijiria dị mma, ka m jụọ gị, ịdịgokwa njikere maka ntuli aka a ga-eme n'arọ a bụ nke ga-ebido ma ọnwa nke anyị nọ n'ime dị na mkpụrụ ụbọchị 25? Ụfọdụ sịrị na ha agaghị apụta ụbọchị ntuli aka na ọ gbasaghị ha, mana ha na-akpụ ndị ọchịchị n'ọnụ na ha amaghị achị. Ụfọdụ na-ekwukwa na obodo a otu ọ dị na ọ gbasaghị ha, mana ndị dị otu a chọkwara ka obodo Naijiria dị mma, ka ha matakwa na ofe adịghị ụtọ na-esighi nri abalị bụ nwanne. Na ha agaghị apụta ụbọchị ntuli aka maka na ọ bụghị ihe metara na ntuli aka ka a na-akpọrọ anyị na mpụtara, ka ndị dị otu a matakwa na mmadụ anaghị agbahapụ ubi ya maka na o ruru ahịhịa, maka na ka nkụ gwụrụ n'ụlọ abụghị na osisi agwụla n'ọhịa. Agba agaghị ezu ike ganye na ihe ọ na-ata agwụrụ. Ụmụ Igbo, ka anyị kulie, oge erugo, maka na anaghị anọ n'ụlọ ebute ozu ọdụm. Ọ bụ eziokwu na ọtụtụ ndị mmadụ egosila mmasị ha ịbụ onye isi ala Naijiria n'oge a. Ụzọ dị mma agaghị ugboro abụọ dịka Igbo siri kwuo, mana mmadụ anaghị ahụcha ebe a na-echi ọzọ gaba ebe a na-arụ agwụ, maka na ihe agba n'aka ejighị ugogbe enye ya. Ọ bụ Maazị Peter Obi bụ onye ji aha otu ndọrọ ndọrọ ọchịchị Labour Party azọ ọkwa onye isi ala ka anyị ga-atụnyere akwụkwọ, maka na ọ na-abụ enye anya n'iko na na mpi nke kara were mie emie ewere ya ṅụọ mmanya. Anyị agaghị eji maka na agụ na-emeri enwe wee kpọpụ ụdara wee enwe ụdara nwa agụ, maka na ihe nwaanyị riri kwụsị ịmụ nwa erughị ka ihe o riri na ọmụgwọ. Igbo bụ Igbo, asị na atụchaba ihe dị n'ajị onye yi ajị ga-agba ọtọ. Nyere m aka tụsa ozi a ka o ruo ụmụ Igbo niile ntị, maka na ọ bụrụ na atụghị arụ wee gaba nta egbu anụ na-enweghị aha. Ụmụ ibe m, ka anyị kulienu, oge erugo.